bịa Chioma. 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 Papa. Weta ihe ọbụla nga ka m wee kuo afọ. Chọta m akwụkwọ ma ọ bụ na ifu nkuchara nkuku weta m. Hey. Hey. Ow. Go din one mother more. Amaka, Jacob. Dela! Dela. Vem foco. Cadê isso? Papai, never an regret. It's another regret. You want another? Cover right here. It's an apple. Are you about more? Hey, I don't do market is Oliaco. Oliaco. Bia kana bia nam bia. Bia na mo kana. Moka. Bia. Ona aga agugo. Ajunya. Osim ni ajire. Moka kebisi. Ni ajire ba na ru bread. Kiama na ye moto ọrụ. Ina wota na ru bread ko ba ru adiro ki wota. Osim adiro kwa. Adiro kwa. Bagabazia. Moka say blonya joga re biokwa. Nani anu? Moka. Okwa ka fugi no nka bu na ya ni ba. Ogun si na imanye mu ni na. Mu aje ni chọ na ego ni. Na yoyi. Oji waterproof rekedo trouser. Ha! Afusi na manya. Ha! Mama, papa. Ke you netini mpu. Ne nwanne gị nwoke o. Moka. Ke yi ya. Sọgọ chọ ya ba. Ya na nwanne gị nwoke. Mmemme n'olu mbini ebe a, mmemme n'olu mbini ebe. Egwu. O je na ari arọrọ manko. Ayo kwa. Hey. Olugo ni ti ya ayo. Mba. Nweta ya ba mpikọ gị ka bread. Na-acha ki ọ chaka mata. Hey. Nweta ya Ayo mo. ki da yo na ya. Hey. Ana ekwu nke iwe ni emo ọzọ. Gbam. Enwe. Moka. Baba. Isi. Uneme no nukulisi kuneme no nukurongoro. Kenyo ndari emedeme. Kenyo ndeme waka. Ngwa, imre gu no gata usiana. Popte gira. Onwe ego nyota papa. Wo gira. Onwe ego nyota. Ndini ota agbangi oto. Ndini oto kita agbangi oto. Papa, Chigazu. Papa. Ndi chigazu. Papa. Okamara akwụ ọsọ. Papa. Ọka akwụ ọsọ. Papa. Ọka akwụ ọsọ. Iflo ko. Ọ dị mma. Oh. Anyị nọ n'ụlọ ka nso ike dị. Hey. Moka. Hey. Riako. Amoboko. Moka. Papa. Maka nke ka mkpụrụ eko. Chite okwu ya. Chite okwu ya. Moka. Adaba asị na nwanne onye amaghị agba egwu. Okweniko a na-akpụ ya.
akpọkwara n'okwu abụ ka ịtụgharịa okwu egwu ka ama na ya echegharị ka imede anụ mee ka mmadụ chekere echiche banye ndụ ekwugharị na ilo ka ozu anyị akwaghị akwa emere na nga ihe nna na-emere nwa onwe ihe ya asị na m ụgwụrụ nyere omume ka mmadụ bụ arịrịọ ka nna arịrịọ ka nna onwe ejighị aka ihe anaghị ya mana ntụ isi akwụgharị bụ ka mmadụ dị ndụ si akwụgharị ntụ isi akwụgharị bụ ka onye mụ ihe si akwụgharị nke i kwudoro ya ihe ọ dịzie ka ọba agwụ na-akpa gị ka ọba arụ ụkọrị ụkọ ka ị na-ahụ ka mgbazi eme ike ịghọta ọkwa nke nwụrụ onwe gị nwa obere ọfịa oke oyibo maigo ji na ahụ gị na-achaka bụ nga maigo ji na ahụ agbara nwa ọka ya na-anwụ ọka na-anwụ ọka narị ebe niile maka ebe ọ nọ ka ike na-adịghị mkpe aka a na-agwọ gị ibi na-eto afọ ihe anyị na-achọ n'ajọ ya ihe chi chọta ya akwakwe na ebe a nwa mgbe a na-ekwu okwu ebe a oyibo ọ ndụpụtara bụ ọsị ụlọ dị ka agwa ha na-akpali onwe okwu ọjọọ okwu ọ dị mma enwe m okwu ebe ọ bụ na ihe ya ekwe ọnụ wada gagharịba ofe ụbọchị etigbufuo ha n'ụzọ maka ụdị abụ na ịgafe onwe ndị na-ezu ohi gafe ejide nsị nọ nke izu achọ ya afọ akpụ nne na nne ya papa onwe ihe na-eme m onye nọ n'ime siri ike onye ọbụla n'ime ọba agwụ si nọ n'ime onye nọ n'ime ọkara aka siri ike mmadụ ugwu mechikwa ọdụ n'aka m ihe nsị mechie ọnụ nwoke wụrụ nwayọ si ndị mechie ọnụ nke ọnọ ka ike na-adịghị nne na nna ha ebegoro onwe ha nwoke achọ ife ịga alụ ọpụta ụtụtụ ọpụwa obodo akpagharị ọnwụ ka achọ ife ịga alụ ọkpọrọ nwoke apụwa ha obodo jewa o wee lute n'ofe ụbọchị akwekọrịta na ha ga-eme bizines esetie na ọkwa na ayịyọ kafa nọ na ayọzi erute n'ebe a na-ayọ ayịyọ ahapụ ayịyọ onye owe ike nwanyị n'ebe afọ ha na-ayọ ayịyọ ka apụrụ nne ha onye ọbụla n'ọsọ Comfort Ben Johnson n'ọsọ nwoke n'ọnwụ ka ọnụma n'iberibe n'ọjọ ka o ayọta ya onye bụ na akwụ na lawazi ya na-ekwe ha ka ha na-ekpolizi ndụ ọkwa na ego ayọtara n'ahịhịa nwoke n'ọnwụ ka o elu nwoke n'ọnwụ ka o nwoke kwado ọrụ oyibo ọnwụ ka kwado n'osokwa ya eje ebu na akpa wee binie aka eji emesara bụ eje tanụ kpata ego Mama. Mama. Ebe ka sone goni ni na go. Mama onwe gefo. Mama. Eti go na ka di so bere ochi. Mama onwe gefo keta. Hey. Mama. Mama. Asi ke so utega. Mama onwe gefo nji. Nwoka nye mega.
akwụkwọ njọ ọnwụ na aka na-edu nwa edokwa ochi gịnị nwa ha si enweta ego niile a cheka nna gị bata agwarụ ide ekwe a na-adụghị ọdụ ide ekwe nwoke ike na-agwụ m anwa ana m ihe niile ga-anwa kedu kwa nnọọ nke tiri n'ichebe ya ayọ papa ya ayọ ọkọ izu ohi mma oke mma unu anụ na ihe ayọ kasị zuo ohi na arịrịọ ka a na ya enye n'ezi ka amazie nke ka mma nya so ohi bụ ihe ya basị ujezie ijegbuo na ibe na-eje mgbu akwụ ibe na-eje ete nkwuru ude ibe na-eje ihe niile arụ arụmacha ọrụ dị iche iche ka ha were nwee ego ma na-achụta ya ọgbọghọ anụcha na nwaanyị ị na-ana m esi na-enye nwoke adụọgụ n'elu ịnụ ha adụọgụ n'ala ịnụ ha ihe njikwa agwaghị ya abụ n'eziokwu nwoke ọ bụrụ mgbe a na-ere mmadụ ere ekwe gị aka fụọ gị ọnụ tụchapụ ya jee lee were ego were zụọ ndị dị ndụ okoyibo a na-agwa nke adụ ọdụ na-eme ya ọzọ a na-adụ onye onye iji ọdụ owere obi a na-adụ mba nwoke nọrọ na n'ụlọ a ka ọ ji abịa ịgafezie onwe onye ọkụ ka efu asị n'ọnwa ọka adọkwa ube asị n'ọnwa ọka onwe ego anyị na-achọ achọ asị n'ọnwa ọka emere elu nwa ọka eme na ana nwa ọka anyị eme ka ọ na-ewere mara ihe nji gwa na ọ bụrụ mgbe a na-ere mmadụ ele nri bụ na onwe ihe mechatara ya na-ena gị n'elu na onwe ihe mfere ya emechatara ike ya agwụna ya pụrụ n'ụlọ onwe ebe m na-eje ma agwara mmadụ mgbe chi furu kaba mma apụ oke oyibo nwa apụọ maka onwe onye o yiri n'ime anyị na-atọ adụmoji onye nwa dị ọcha ịdị oji adụmoji mmadụ oji ebe ka onye nwa ọ ya bụ amaghị ihe na-ekwu ọmanụ ife nwa ọka na ezienụ nwa ọka anya nwa ọka ọma mgbe o ji akọ ya akwa ịma na akwụna ka nwa ọka na-akọ ya mana nwa ọka amazi ya na nne m ochie na-acha ọcha nne m dị ọcha otu ọcha anyanwụ ụtụtụ ọ ya ka ada nwaanyị nne m bịara m ụwa anụ ọhịa elemele m nwa nke ma nyanwa na-ekosi acha ọ na-acha ka m omeko nwoke gị ntị ka m gwa gị ikwe ihe ekwetere gị nwọs na ya onwe ebe na-eje nna anyị ifuru ndụmọdụ ị na-adụ nwoke adụ ọnụ ka ahụ nke mbụ nke ahụ ikpeazụ adụzina ezi ụmụazị ka ndị nọ n'ụlọ ọ gịnị kpatasị ezi a ji wee asasị ya n'ntụ a mmadụ asabeghị asa oriakụ nwoke oriakụ ka ihe mesi m na-eke ezi dị ka ihe asasịrị gịnị asabe ezi ụtụtụ abata m ka ihe kpata na asa esi jakwa aka na gwaka na ụzọ gosi ebe apụta ebe ba ike moto ị na-akwụgharịkwa ihe akpọta ya ịma na ọ nwụrụ anwụ ndị n'ime nwụrụ ahụ chimụrụ ya dị ya nnedịnanya ọ bụ gadụba onye nwụrụ anwụ ọ dị otu a eteghị gbacha ndị ọzọ jebecha ọrụ ọ bụ onye ha aza ezi nna m akwụkwọ nwokacha ọ da-anọkwa n'ihu na ahụ akụgidoro m aka ma alụkwa bụ nwere nwatakịrị nwa agbọghọ nwoke kpochidoro ụzọ ebe ahụ ma alụkwa ọ kwesịrị ịfụ ya n'ego ọ na-eghe ko ihe mere n'isi otu aka ibia
nwaanyị mụta ụmụ chifo ị na-arahụ ndị ọsọ echicha n'obi ị nọrọ asụsụgharị ọmụ kwesịrị eze ebe ka ụtụ mmanụ baza achọ ha nọ techie ya ịgbatara ya ọgbụgbọ ilu nwa odibo ka ọ bụ ọsọ jẹ́ tutọ́ kọ́ bá kí ní ẹsẹ̀ ẹsẹ̀ ịma sí kí bàbá sọ jẹ́ tutọ́ àbá lè dúró dínú ní wà nínú ní ẹsẹ̀ àti tutọ́ àwọn wọ́n kí bọ̀ ọ́ ní ẹ̀kẹ́ yẹ bẹ́ẹ̀ sí ní ìpìtà bá fẹ́ jẹ́wọ̀ta ní ọ kàmẹ́nà àmàbà lọ́kùnrin wọ́n sísọ Hey. Bịa nwe ọcha ụtụ ọcha hai dọrọ nwe ndị dị ndụ na nyenụ ka ihe hai ndị agụ m efe a mmadụ ekubie ke nọ ihe njita nnọọ n'obodo anyị a nwoke na-agbada zikwo na-agbada ana m agbada ife wu mgbada aja wee jikọrọ m n'isi nwe ihe mfu mepụtara na vileji ya nke vileji anyị akwụna m obodo anyị agwụgo m ike obodo anyị ọgwụgo m ike ọgwụgo m ihe a na-akpụ ike ya agwụgo m ụdịrị mkparị m na-anata ozugbo ọnwụ ụka ọnwụ ụka nke jiri nke ahụ nke na-emebi m isi chọchị ihe ọ ga-ezu na vileji a chọchị ihe ọ ga-ezu n'obodo a ọnwụ ị na-ezu biskit ụmụaka blọk osiri ọnwụ ụka ke ya gwụ na m achọzi m isi n'obodo anyị apụọ ka nje bara onwe m uru ka bara onwe m uru ka ife ọhụ ka agwụgo m tezi ka nye chọọ ihe m ga-eme chọọ ihe ebe m ga-esi kpata ego Mama, Kemi na-agazi? ọkwụrụ sị m pụọ ọrụ n'ụlọ ka jere ga nchọ n'ụlọ oyibo m ga-arụ nụ ka pụọrụ ga eme n'ife gakwa ntị ka ngwa ime ka anyị jebe oke okpuru eme ụka ọ na nwoke na-efu ụmụnne ya na-alụ ya nwaanyị jebe nwa m ifu efu ịnata ebe ọgaranya wee nata o jebe Nna anyị, amụtakwa m okwu ị na-ekwusi. ihe na-ekwu bụ na udene akara nwa ọbịa si n'ime nwunye ya dịdị ahụ mma n'ihe ọma ya eme ọ bụrụ na ọ mụọ nwa okoro akara eme ọ bụrụ na ọ mụọ ozu nwa nni eme onye ọbụla eribe anụ jebe ihe na-eje ifu efuo ọka m mma ekwudebe m ọ bụrụ na ịdị ndụ kpata ego ị nataba ya eribe ego jebe nwa papa onweghị ofu na-efu ada m efukwa efu ọ dị mma nọ Ihe mere iwu ebe ahụ ezukwara ezugo otu isi ezu n'obodo a ihe abụọ obodo ọzọ ka ị na-eje maka irukwa ezuzuekwa ọ dịkwa ka ọ na-adị unu gbaa mbọ ire efu efu na iru ofuo jebe ma nke ewu ọcha ụmụadụ ka nsi dị ike n'ụlọ ego ayọtara n'ahịhịa nwaka na ọnwụ ụka elu nwaka na ọnwụ ụka nwaka kwado ọrụ oyibo
no atụ asa ngwara n'ebe no anyị eju ebe ha kwa ibi egwa mo ego si hapụ ebe anwụ na-acha obere kita ncheji ya kwa emegide kita ogbugide m oge na moto ndị Asaba isi ebe na akụsị ahụ nwoke nke anya taa na mmadụ n'iyi mama no nguna mali ekuchi iyo yeme no iyo otu nusulu egwu no ro na egbu mmadụ ogu mara ya dị maka mmadụ I will change. Okay. I will change you. I wear uniforms. I wear uniforms then. You wear uniforms too. Make it your one. I'm a prisoner. You're a prisoner. I get working now. What is one? Check me out. You went work on now. Shall we go to can't keep taking now? I don't. Watch it. Here, Annie, The ambulance. Yeah, I have to do it. Get it, can now, I'm watching it. I have to do it. Wakami ye choto de nkano. Je oti ya ne yo mazo. Ambulance, sir. What you are? Moro ambulance. Kada ngo ka chera. Chara maru. Kai je ko moto na. I'm like you there. Muka. If you him now. I will feel him. It's for a me go to na happen over. Like good apple. Oh, you. Of course, now. Okay. Yes. Nche gwa na nsi obodo apụ. Ibe mmeje gwa ngwacha je before nje bebe nneje. Just em ka nyo kama meta. Kigo. Waka. Ama like go there. Kigo. No time. Kigo nje ore fe. Oh. Waka. Oh, I have nje wa no nyim. Ka wa to na na po. Waka. Ama like. Ha? Kawi. Arata. Okay, but I don't know if you know more. If you know if you know who has our so you will you mouth. I'm like as my trauma. You go back. You make it about that. Yotara na yo mwaka no muka o elu mwaka no muka o mwaka kwado lu oyibo onwuka kwado no so kwa yeje bebu na pawe binie akeje mesrabo eje tanu patego I don't want to walk out. I won't get just inside.
Baru mau dia apa sih? Dia mau apa pun. Tidak memang Yes. Mote itu. Ibu apa mana? Ada mungkin. Kita kata apa? Kita kagak mau. Ayo jadi sam. Tidak ada memang boleh. Jauh jelas. Kau yang Hey, nak orang muda ada. Nah, no one tahu. Nhà nó chứ nhỉ? Này, anh cứ buồn lòng, anh không buồn lòng. Biar, nah lo ni nak cerita sih, ini ni nak first saya bayar, beri kan cerita. Nó có mình kan nacho. Nah udah lah, Ama chom mình. nah jom mi. Anh ni nak mangga ini nak mad nak, ibu kaya lah, ibu kaya lah. Umbe ya nak kata nak kau kamu. Ah, nah itu chom juga ke. Ini kuya ni kuya wah habis alam. Ya kata mali fe. Iya be ayah lah na, ayah shop, membecu. Ayah na ni dia. Oh tu ayah kau bayar ni. Itu harus dibuka. Tahu tak? Mana awak ni kah? Itu aja shop membecu. Kau ni nak. Ini yo. Wakan macam, ayah orang anak kau punya weh hal alam. Kau iyan nak kata nak mari kopi ni. Iya lah dah shop membecu. Iya me tahu. Kau weh ada beli. Mana orang mau apa lagi? Itu nak kalau.
Joy what? Okay, no, John. Eh? Kefi furo. Ida fuzo. Eche me ibulisi o mo dobo. Okay, bibi oso. Okay, ya fuzo. Okay, bulisi. Mo ko se fe no ha. Che. Tell me ya. Ina fuzo. Ibulanya. Go, no. Selling. Selling boys. Selling boys gas. Okay, gas. No, my present. It's Abulagara Kampu. Yeah, not Gant. If I was Selling boys. Gas. Wanted applying. It will be. I have selling gas. Okay, selling boys. Gas. And cow and Ima. Okay. So na kaya bolo and Akara down. Na no ite dia ukuiti. Selling boys and gas. Papa. I'm not in there. Parents. Get you go pick up basketball. That there. Oh, parents go there if we have here. Apply your numbers. Ambulance. Isu. All right. Hey, are you trying to make an ambulance? Ambulance. Apply an ambulance. I tell my child by his way ambulance. I have to put it in. Isu. Ebe ka phone gị? Mana phone A na-akpọ nọmba ga ya dị na-enweta gị. Maybe. Onye kwana ka igwe onwe onye igwe ike ịnata m phone. Gwọ m. Femi mbụrụ ebe isi na na-echi niile. Mmenye gị ego lesson gị nwa. Enyekwa gị 20,000 ihe papa ka wee na-egoro ọnwụ. Hey, and thank you. Ụlọ mgbede anụ maka mgbọ ofu nwa ọrụ. Ka gị na-asịrị ka o jee gonye ije gota phone. Ebinye iwu. At least achọ ịkpọ mmadụ afụ n'onye akpọ na phone. Hey, and thank you. Thank you. So yeah, about my little papa. See how I get my husband. Hey, na ka isi ka isi a. Odiro yere kagi. Iye ga sawemo na de kamana. Yeah. Odo ageza sanu. Odiro yere kagi. Iye ga sawemo na de kamana. Isu. Kende di ta kapuri. Eh? Apuro rumba. Kende kapuri kan darra we. Una mo kapuri kan. Onye na acho. O nwere 5 n'ezi ọkwa nwanne ụnyaahụ afịa n'ezi nwanne ụnyaahụ afịa n'ezi amapere na ahụ aja edere ya selense boys and gas apply in ambulance. In ambulance. Hey, silence boys gas. Apparence in Ambulance. Okay. All 6 girls and boys wanted. Hey! Why, Joe? Hello. So the bozo uno se shebu repeta una ka. That is all ko uno na cho. Ya ka akpo kini no lo ko no tana na ka. Ne good ko ye ka ri se ro. Eh? Egwu no na chiche buru ni na ko na ka da. Uno na cho. Olo. Hey, chiwo. Una u guess ko na u boys man. Eh? Boys. Mama hakuna ke benda. Ke u ndi ya. Otero se. Oma bugumbu. Hey! Open Kenda ga me ukwana mna shopa. Open efere enyine ga aka na asa. Ogodo ni aga na-eli. Ageneli. Ala gbachipukwa gị ntị ebe a. I wish you did something. Ijeoma na bulu kan da ni bodo. Ha do obi bere anya na ajụsị customer. Go so uno na zuno ka fa ga na. Ime na kwuru okwu chọta ndị ya dị na site na na-edozi azụmahịa. Ọ bụrụ na nke ahụ mana ndị arụga ndị ya eji mmadụ. Isu! Mama. Pronto. Chinyere ka ebe ịrọ bịa.
Nada, cadê ele? Eu não sou. Into a hand. No, madam, on a village is up top. Tudo bom, vou agora. Really fine. Esse na village, most na village, eu vou catar. Eu vou que ele falar. Okay, come on. Because in my solo ni yari na kasi efele ebeni. Asi no olo ko. Abu na efele wa. Enye no efele adusi na bebe. Musi ba zera. Ni go bora fati go se ebe hai. Ma san go efele. Meji agba ke won pa. Okwo ni de. Ah, sure. Che. Ya. Ina pa wo. Nke ka jasina. Ora ga butati. Ora ke na bomba. Che. Hey. No no bi ebe na ka kan je. Won he gba mma be. I can to be nda. What that cross na show. Ai be kai eta. Lo ni wona nu. Dara le ba. Ko class ke le ba wa sin le ba. O be cha no che. Le ba. Ya muda be sai. Hey. Ko sa no che. Ndewo ni. Ihe nje ekpo nzukọ anụ n'ụtụtụ anụ a. Ọ dị isi ihe na-abụ nje ekpo nzukọ anụ n'ụtụtụ anụ a. Nke mbụ bụ nkọwa nke onwe. Nke abụọ bụ iwu na usoro anyị ga-eji na-arụ ọrụ na shọpụ anụ. Abịa na nkọwa nke onwe, unu anyị ga-afụ mmadụ abụọ ndị nọ n'etiti anyị. Ha bụ ndị ọfụ dịka unu si malụ. Aha onye nke anụ a bụ Ọnwụka, nke onye anụ a bụ Nwaọka. Ọ bụ mmadụ abụọ ndị madam wee n'ọrụ ka ekwedo fun na asịfa. Ọka na ụka aha onye nke abụọ na nke a bụ Chinyere. Mmadụ na-aba anụ a bụ ndị so mma agba ọrụ tupu na ya bịa. Okay, Chinyere Obinna. Okay. Everyone, that's my phone. And Chinyere, oh, you didn't get out of Zoom. Get out of phone. I can't joke. I'm gonna go to get out of phone. Oh, okay, on kita. Okay, yeah. Chinyere, when no one else do. You can come for the boss car. You will solo to call the band and last. They couldn't smile. Only so far, about to put a idea. Madam, I'm about to was ejiro ndị ngana were alụ ọrụ ya. Onye ọbụla chọrọ ịlụ ọrụ na shọpụ anyị anụ ga-abụ gịnị onye dị ike ọrụ. Na ife kwu ọ ga-abụ onye ike ọrụ dị mgbe ọbụla a kpọrọ gị mee gịnị ịgazo oku. Mgbe anyị ji ekwentị ụlọ na shọpụ anyị ahụ bụ elekere nke 4 nke ụtụtụ. Elekere nke 4 nke ụtụtụ. Ha dị satọ. Edula. Hey, what Dịka nsi okwuchi elekere nke 4 nke ụtụtụ dịbị nte n'oge mee gịnị ịsa arụ rie nri gbapụtaba shọpụ. Gara mgbe ọbụla iji iteta ụla n'elekere nke 4 nke ụtụtụ madam anyị ga-emesogbu akpa ọjọọ site n'ime gịnị na ịchụ gị na shọpụ anụ na akwụghị ụgwọ. Biko onye ọbụla mee gịnị gba ọgwụ aka lụpụta ọrụ dịka anyị si eme gịnị ka anyị si arụ. Onwe nwere ajụjụ na agaghị elikwa nke nwere ị na-achọ nri onwe gị fịlụ n'ụtụtụ anụ a. Mmeji mkpịsị ode ahụ specha anya onwe fịlụ ntụ anyị na-achọ nri. agụ dị n'alụ Agụ na-agụ St. Paul mee ka anyị malụ si na onye lụọ ọrụ mee gịnị o rie nri ike alụ ọrụ na-achọ nri ihe eri. ha ọ gịzi gbasa St. Paul na ate na-egbu azụ ikwu otu Baịbụl anyị nọ na nke ate na-egbu azụ biko nri Akpịrị. Ọrụ ka ibere ịrụ nke ọ dịka ibere ịrụ. Ka efi iru ama otu a. Biko gaanụ ntị ka anyị kọọ ọrụ biko. Obinna biko ụmụ azụ nwoke na eji anyị azụ akwụkwọ suppose go ga atụ na ọdụ onye ọmaala anya ya bụ azụ. Akpịrị. Onye ata. Chinyere. Eso kome ika kusanya ngo yo cho ika kusanya o meyi nwa. One nigga that Yo madam you. Bo dika kusanya o meyi nwa. Na no Chinyere.
Nwanne nkịta nọ n'azụ. Efere kịta. Chidera, gaa n'azụ ụlọ. Nwere azịza sikasịa papa niile, sikasịa ka ọ dọrọ abịa tebụl ego ọgwụ, sikasịa ya ọfụma ruo. Boy, akọsọ nwa nkịta. Akọsọ nwa nkịta o. Hey. Wish. Okay, yeah. Wish. Bosi amaka ime mere gidi gisi. Ọ bụ na ewepụta obi gị niile n'ebe ndụ. Me mere bifo. Ụmụrụ mechie na ndị Nnewi na anya, ndị obere mechie na na-akpọgide ọbụla. Mma egori gị n'izu ụka ọzọ na-abịanụ. Ma ọ na idebe iwu nke izizi mụ enwere nwoke ọzọ tinyere m. Mmemere gị ya. Kedu ndị nọ ebe a? Mmadụ anọrọta ebe a? Anyị na ọga nwoke ọcha na ịdụ ọcha na otu a. Ọga bụ ntị anyị na a na-akpọkwasị ụlọ ogusi izi ebe anyị nọ ebe a. Nwere onye na-emegharị ahụ. Ọgụnụ bụ iwu unu. Unu achọrọ ịzụta. Anyị na ebe anyị na-egbu azụ. Ụtara ibe anyị ya. Ma anọ m ebe a nọ wee ife mmanya mma na yere sisi batara. Ọga bụ ntị ito. Ụtara ya mọtị, ụtara m Taya adukwu egwu nwa webụrụ nwa ya. Ụmụazị ada na-akpọta ebe a ya. Ndị aka abụgwara iche. Ọzọ amaka nwa. Emere gị ibe niile a ya. Ọrụ na-akpọ m na foto. Ịbịa n'izu ụka, abịa n'izu ụka ọ ga-ebịakwa. Ma ọ dọtara m eji akpọ ya eji asị n'ebe ife na-eme. Oge azụ gara nke ada. Ọ na-eji ebe ife na-ebi na-eri ibe na-ata ife. Desi ma gba ụta nwa ya. Ọga open teeth. Otu ga-agbara ụta mmanya anya. Ị na-ekepụgharị ebe a. Na-afọ open teeth ga na-echeta rịbanaịta. Ihe meka agwụgwọ n'unu. Nkwụpụ mmanya. Mmadụ mgba, jere anyị nkwụ. Nkụ ya eze nka. Na nkụ na-akpọ m nkwụ mma anyị. Onye eze m ka nụ okwu na mmanụ. Mbanụ nọ, ime abụ m eji aka mkpụrụ nkwụ m. Nkwụpụ. Nwoke m anya afụfọ nụ. Yellow sis. Yellow sis. Ka nkwụpụrụ nkwụ ị na-aṅụ na-acha. Odere ọfụma. Yellow sis. Ị na-awụ ezigbo odere. Ị na-akpọdo onye nwaanyị n'odere. Abụ na hit na-eme n'onye nwaanyị. Ya nwa ọdụm na-eme. Na na-enyekwara onye nwaanyị aka. Ọdụm na-eme. Nani nwa. Ịma na o tere na akpọrọ gị. Anyị niile ma na ọnwụnwa na binye na be n'igwe. Agwa m ebe etiri hit na. Agwa na Jizọs ka nọ na nni nwa m. Ọ ka nyere onye nwaanyị aka hit na-eme ebe a. Agwa na Jizọs nọ na nni nwa. A na-ekwukwo nwere kwa etikwa ebe a. Sekọrọ onye ahụ. Ọ na-asụ wuru na ntị. Na-abịa ebe a na-akwụsị gị bịa ebe a. Nwoke si na akwụsị aka nwere nwa nkwụ. Ka nkwụpụ nkwụ. Ị na-akwụpụ nkwụ idobe ụlọ ọgụrụ. Si apụ. Ọ na-asụ wuru. O tikwara ya ọzọ. Ewe n'iwe. Ị ma na ndị adụ mkpụmkpụ dị na nso ha ka ife a na-aṅụ nwere ka ha si ebi ndụ. Biko na ewe na n'iwe nwaanyị mara mma. Apụ biko. Na-arara m nkwụ biko. Na-arara m nkwụ biko. Na-arara m nkwụ. Nwa nke a ịtọwogo m. Ewe na n'iwe.
So what can we do?
nke na jozi ije bute ebute ọdịcha mma ihe m chọrọ ịgwa unu bụ na achọrọ ime rap mma anọchi ofe izu ụka bifọ mba shọpụ anụ unu n'aka ama ịnụra n'ihe m na-ekwu and ụdịrị ihe m na-afụ ebe a alaik ka m ya kọmplen a na-enye ebe a dị too much ọkacha n'ebe nwa ọka na ọnwa ụka ihe njikwa eme ya bụ n'aka ka m na-enyekwara ụnụ na-abụ bikọs ike ụnụ agwụgo m ọchịchụ ka m chọrọ nchọziri ka nya nchụ ụnụ nchọ ndụ na webata ebe arụba ọrụ sisi ụnụ ji wee bịa ebe ụra na-atụfụsịrị kọstọm ụnụ anyị ebido n'oge na-eke ebe niile dị na mazara krete ji mụ mmanya mana amị mgbu anyị ebugasị ebe niile aratọsicha ya masị ya apụtara asị ndị na-arụ na nke ada ndị na-arụ na nke ada ihe chọrọ ịgwa ụnụ bụ na bido taa ịfụrụ ụnụ ya dị na-eteta ụra n'oge ọ bụrụ nke ụlọ agide ụra mgbe o ji so ntetola n'oge ụnụ azachasị ebe niile mee ebiri ọ dị ọcha onwe kọstọma bịa na ịjụọ ya ife ọ chọrọ ije weta kwupụtara na nzuzu akarịgo na chọrọ na and ike nnabata ihe agwa ka o welitekwu aka na azụ a na-esi sizi nke anyị na-achọ ịbata kọstọma si ọdịdozie too much ihe o welite aka ka mmadụ nke a na-eme mụ na-agba mbọ mee ihe niile m gwara unu mee na ihe na-ekwu na-eche maka ọkwụsịrị na-emetụrụ ahụ na-eche onye ga-esi aga n'ụzọ ya na-eche egwu ahụ atọ gị ọ na-atọ n'aba so ihe a bụ ihe a na-akọmplen n'ụlọ na shọp anyị jesi abata nwa awa jesi abata nwa chukwu zụzụrụ osi n'iru pụọ biko yaba agụchara m mmanya wee buru ihe gaba biko isu ke ndị na-ebe a agụ n'ibu egbe odogwu ịma ebe ya afụ nọ m by this ịghọtalụ m ebe ịmacha mana nwatakịrị nwaanyị a na-enye nya nnọọ ebe ọ na-afụ adị m mma yes ana m echego agụ udo ke ndị na-ebe a kedu nwada na-egbu azụ a na-akpọ ọnwa ọka ka ọnwa ụka kedu ebe fa nọ onye nwoke ọcha ka ọtụ ọcha nkwuru ife ọkọchị ya akọrọ isi ọ na-emebi onwere ikpe na-emeghị n'isi so ị mara onye mbụ eze ego nwanyị bịa ebe ahụ ga nwoke ọcha isi ọ na-emebi zuzu pụrụ m n'ihu jee wetara m mmanya jụrụ oyi nwaanyị jụrụ oyi nwaanyị na-ajụkwa oyi anyị nweghị nwaanyị jụrụ mana asị na madam na shut up ebe edu ka isi ife mkpụrụ mmanya jụrụ oyi kịta ka egwu mana onye si na nwaanyị jụrụ oyi chinyere na ọ jụrụ ezigbo oyi jụka ya madam adịghị enye gị ife ị chọrọ ọ na-adịkwa gị mma maka na jụrụ oyi shut up susuru je weta mmanya ọkwa bebi ọkụ bebi ọkụ ọ ga-akpọta madam ezigbo oyi taa ọ dị nne ọ jụrụ ezigbo oyi ka nne ukwu bata Assassin Soto. Kila plebe iji anya ebe. Ewoka. Mwa sa efele. Mba sa ite. Mma bịa na asaziri gị efele maka
ihe niile na-emesi nsi ụtụ ịfụrụ ya na-enye ndị mmadụ mmanya na ọsị kịta sị ka nlahụ ụla esi m bịa sị efele ka njọ ọra ka ịbịa na shọpụ ada na-egbu azụ ka ọ bụ efele ị na-asa efele na-agba mbọ ebe na-akwụghị ụgwọ efele ka m bịara ịsa ndụ a ji jụọ m efele ka m bịara ịsa ndụ a ji jụọ m ikwu amasị ị na-asa ya ọcha ga na-apụta ị na-asa ọcha ga na-apụta nwebere gị chabara ya sabani ya nwaka agwụfere efele ihe asa efele asa mụ a ga-asa efele nwoke kwuka elu ubi ebe ahụ na-agba n'okirikiri ka ife a na-enwe aka ọmalịcha ọkpasị onye fifa ma ya tụọ ike kpumi ibie kpam na ahụ ọzọ kịta nwa nga asaa n'anya ị na-awụ ya ọtanacha nkịta ka ịbịa idigbo mgbo achọ m ompa Yellow Sisi Eko, the yellow Sisi and Oga. No. Yellow Sisi. Can you see film? You would not know. I'm going to you would not know. You know, one something. Hey! So, njeze wote maya, pitazo na yellow sisi atela, nje kuona nyawa. Nisa kwa yellow sisi na. Okay, imagine it. Kuna sopa. Kuna sopa. Kuna sopa. Kalo mo maya. Kalo biano mo maya telu maya. Ebe mo na. Maya. Aya ngo sa maya to. Maya. Iya ngo sa maya to. Dan mo maya. Anega yotara na yo. Mwaka no muka o. Elu mwaka no muka o. Mwaka kwado ruoyibo. Onwuka kwado no so kwayeje. Bebu na pawe binie. Akeje mesrabo. Eje tanu patego.